ndị mmadụ bịara nnọọ wee kwuo okwu agbamume n'ọgbakọ otu ụbọchị achịkọbara ọka Ifeọma mebe n'ụlọ na nchịkọta aka ọnụ ụlọ mgbasa ozi ABS chịkọbara ma kwupụta mkpa ọ dị nyere ndị ntorobịa ka a na-etinye akọ n'uche ha n'ihe ga-abara ha uru. Ya bụ mmemme akpọrọ Chat with Ifeọma Mebe bụ atụmatụ Ifeọma Mebe ma bụrụkwa onye na-achịkọba mmemme ABS Radio a na-akpọ Sharing Life Issues with Ifeọma Mebe. Aha ya bụ Maazị Okechukwu Ọjịakọ, onye nta aka Mama Chibuzo Okoye wetara anyị ozi na ya bụ ọgbakọ nkụzi anụnwa bụ ime ka ndị mmadụ mara otu a ga-esi wee nabara onwe ha uru na-amụ ọlụ aka ya na ihe ndị ọzọ ga-esi na wee na-achọta ihe afọ ga-eri. Ka e wetara gị akụkọ a n'uju ya. Abụ onye chịkọtara ihe ọmụmụ a bụ Maazị Ọjịakọ kwara arịrị ka ụfọdụ ụmụ ntorobịa na-eto eto si ebi ndụ ha na-akpagharị na-amaghị ya bụ onyinye ọnatarachi nke enyere ha, ma sịkwazịa na ọ dị oke mkpa ma ọ bụrụ na ha ga-abịa ka ha mụọ ma gere ihe nkụzi a ga-akụziri ha iji wee hụ na ha na-ebi ndụ ma nwee ihe ha na-eme n'ụzọ dị mma. Ọ gara n'iru ma sị na ya bụ ihe nchịkọta ọmụmụ bụ nke ga-ahụ na o duziri ụmụ ntorobịa n'ebe ha ga-amụta ihe gbasara iji igwe omenta omimo akpata ego ma marakwa ihe ha kwesịrị ime na gburugburu ọbụla ha nọ mgbe ọ na-akụzizi nkụzi maka ihe gbasara ya bụ igwe omenta omimo. Ka Maazị Anthony Nwee sịrị na ha gwara ndị a bịara ya bụ ihe ọmụmụ na ha nwere ike iji ya bụ igwe wee nweta ego nke dị n'ụzọ kwụ ọtọ, n'ihi na o nwere ihe ndị nke ha ga-eme bụ ụzọ dị mma iji wee kpata ego. N'otu aka ahụ ka onye ọzọ kwuru okwu bụ Maazị Christian Nwafọ, onye nke isiokwu ya gbadoro ụkwụ iji ọrụ aka wee mere ọrụ, sịrị na ihe ọrụ aka na-akụziri mmadụ buru ibu, sịkwazịa na ọ ga-aga n'iru ime ha ka ha bụrụ ndị nke onwe, bụkwara ndị na-akpatara onwe ha akụ ma ndị na-amụgosi ndị ọzọ. Ya bụ Maazị Nwafọ gara n'iru ma dọọ ha aka na ntị ka ha bụrụ ndị mara ihe gburugburu ebe ha nọ chọrọ, ihe ga-aga n'iru na ya bụ gburugburu na otu ha ga-esi wee bido azụmahịa dị iche iche n'ogo ọnụmdi na nwunye. Ka onye na-ahụ maka ahụike bụ Linda Anagọ gwara ndị a ka ha ghara ị na-amakpu na ogo alụmdi na nwunye n'otu ọbụla ha si chọọ, si na ha kwesịrị ka ha jee n'ụlọ ahụike inyocha ma mara ma ya na onye ya na ya chọrọ ịnụ ma ga-anụkwa. Otu aka ahụ ka ụfọdụ n'ime ndị bịara ya bụ ọgbakọ bụ Maazị Emmanuel Ezenagụọha na Oliakụ Chinwendu Ezenagụ gosipụtara obi ụtọ n'ihi ya bụ ọgbakọ ha bịara, ma sị na n'ezie na ihe ha mụtara ga-aga n'iru ime ha ka ha bụrụ ndị na-ebi obi ezinụlọ ma bụrụkwazịa ndị ga-akpọbata ndị ọzọ ma kụziere ha ihe. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.